Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ụmụ akwụkwọ ga-esi n'ụlọ ebe ha bi chụwa ndị isi ha ọsọ. Ha ejee dị onyeisi ụlọ akwụkwọ ha n'aka ka ọ ga-abụ a chọwa ihe mere ihe ahụ ka a ghara ịma na ọ bụ ndị isi ụmụ akwụkwọ soro mmụọ gbuo mmadụ, soro mmadụ bịa mgbaru. Ma e mechaa jụwa ese, ha ejide n'aka na ndị ma agaghị ekwu, ndị ga-ekwu amaghị maka na aka nri amaghị ihe aka ekpe mere. Mgbe ha tụchara aro a, ha wee sị onye ọbụla jee lahụ ụra tutu echi, onye ohi kwawa nne ya, ndị ihe ha furu abịawa ụlọ akwa. Tupu ataṅụ akụọ n'ụtụtụ, ụmụ akwụkwọ bịara wụọ Chude mmiri ebe ọ na-arahụ ụra. Chude were gbapụ n'ezi, were ọsọ gbagawa na be onyeisi ụlọ akwụkwọ. Ndị na-achụ ya ọsọ amaghị na o so sị ka a chụwa ya, were ụtarị na-achụ ya ka e nweta ya pịagbuo ya. Ma Chude bụ onye ọsọ. Mgbe ọ gbaruru na be onyeisi ụlọ akwụkwọ ha, ọ suo aka n'ụzọ ya. Onyeisi ụlọ akwụkwọ wee jụọ, ọ bụ onye? Chude aza ya, ọ bụ m Chude, biko meghee ụzọ na ọkụ na-agba ụlọ akwụkwọ. Mgbe o meghere ibo ya, Chude mabuuru onwe ya tụnye n'ụlọ ya ka atụrụ ogbe nkwụ. Ọ fọrọ obere ihe ka ọ kwatuo nwoke ahụ maka na ọ bụ ngwa o mere ka o ji meghara ọdachi. Ka onyeisi ụlọ akwụkwọ ha na-enyopụta isi, ọ hụrụ ndị na-achụ Chude ọsọ ka ha na-abịa mechikwaa ụzọ ahụ n'ike. Mgbe ọ chọrọ ka o meghee ụzọ ahụ ọzọ, oriakụ ya bịara gudo ya n'ukwu sị ya apụkwala ezi, ụmụ ụwa anara ya onye o ji nọrọ ndụ. Ụmụ akwụkwọ ahụ pụrụ laghachiwe ebe ha si bịa. Onyeisi ụlọ akwụkwọ wee meghee ọnụ ụzọ ya pụta para egbe ọnụ abụọ ya nọchie ụzọ sị ihe mewere ya mewe. Mgbe ha nọ ebe ahụ, ụmụ akwụkwọ ndị a na-elekọta ibe ha anya gbara ọsọ gbabata na be ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.